Mgbede ọma na ụmụ Igbo, kenekwa m unu. Asị m nke onye chi ya zelu. Wee na-asị ka tata bụ eke. Tata bụ eke mara anyị mma. Ọ na-asị ka eke ketara anyị ndụ, ketara anyị ihe ọma. Eke ketara anyị udo, ketara anyị ihe akụ na ihe enwe enwe. Ka eke ketara anyị ogologo ndụ na arụ isi ike. Ka eke kegboro anyị ndị iro, kegboro anyị ndị ajọ mmadụ. Ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja gọzie anyị. Ka wetara anyị ogologo ndụ na arụ isi ike. Wetara anyị udo obi n'iru, udo obi n'azụ, ihe akụ na ihe enwe enwe. Ọ bịara egbu anyị gbuke n'onwe ya ka anyị na-ekwu. Onye ọbụla si na isi anyị ga-awa na aja ga-eji isi ya wee buru aja. Ọfọ ndụ na ọfọ udo, ọfọ agamniru ka anyị na-agọ. Bido tata wee eke gawa, ụbọchị orie, ụbọchị afọ, ụbọchị nkwọ, n'afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Ana m ekene ụmụ Igbo, Igbo ndị ọma nji eme ọnụ. Ọ ka bụkwa mụ nwa bụ onye nke gị, Nwada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa onye isi nchụaja na Gbara Ọma ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee na-ewetara anyị ozi ọma ọdịnala site n'aka ndị ichie na ndị mbụ na ndị egede. Ọ bụ ozi ndụ ka ọ bụ, ozi udo, ọ bụ ozi dị mma, ọ bụ ozi agamniru, ozi ọfọ ka anyị na-ezi. Wee na-asị gị nwa bụ onye Igbo na gị na-ataba n'ọdịnala Igbo na ọdịnala amaka, ọdịnala bụ ebe eji debelụ. Ọdịnala abụrụ ime ọgwụ, ọ bụrụ igbu mmadụ, ọ bụrụ inye nsị. Ọdịnala bụ ịchụ àjà, ịgọdọ mmụọ, ịsọ nsọ ana. Ihe ọ bụ ọdịnala Igbo. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee bi ndụ. Ọ ọgbụgba ndụ dị n'etiti Chukwu Okike Abịama na ndị Igbo. Ọ dị na mbụ ka ọ bụ. Ọ dịbara gbogbo ewucha ka ọ bụ. Ọ ihe ndị nna nna anyị ha mere. Ọnya ka anyị na-ekwu okwu ya. Bụ okwu ndụ na okwu udo. Wee na-asị na dịka ị na-achịta azụ n'ọdịnala Igbo ka ọ maalụ gị mma. Dịka ị na-achụ ụzọ gị, ụkwụ akpọna gị. Na chi gị na ezumezu gaghị ekwe ka ị banye n'aka ndị ajọ mmụọ ma ndị ajọ mmadụ. N'ịgakwazi n'isiokwu njimaka ya wee bịa. Okwu njimaka ya wee bịa tata dịkwa controversial na-ewe. Unu ma na mụnwa anyị na-anya bụrụ m somebody na-etinyekarị ọnụ n'ihe gbasara ihe dị controversial, mana topic ete n'aka ọ na-agba m n'obi. Maka gịnị? Ọ dị ka ihe nka na afụ na-eme, which mụnwa I wonder if people that still na-eme onwe ha engage na such thing. Ya bụ isiokwu ji maka ya wee bịa o, the reasons behind the demolition of oracles and deities in our land. Ihe ha ji wee mee gịnị? Wee jide mmụọ niile dị n'ala Igbo wee pịarikosi anya ọnụ. Anyị wee na-eme gịnị? Wee na-aghọzi onwe anyị aghọ. Ndị Igbo wee na-aghọ onwe ha aghọ. Yes, ndị Igbo na-aghọ onwe ha aghọ. Maka gịnị? Na ọ ka mmụọ pịawabazila anyị azụ ka anyị siri ka anyị na-enekezi ewu ihe a wee juke na-ese were mara dịga n'ọ na anyị hapụrụ ebe anyị kwesịrị iso wee na-ese ebe ọzọ. Ihe ha ji wee mee gịnị? Wee bịa imebi mmụọ dị n'ala Igbo ka anyị mee gịnị? Ka enweta mụ na gị na-abụ. Ka enweta mụ na gị na-abụ, jide mụ, dalụ mụ na gị na-abụ, gbuo anyị. Dara akara aka mụ na gị na-abụ gbarikosie. Dara ụmụ mụ na gị na-abụ mebie ya. Wee were amụsụ wee tagbuo mụ na gị na-abụ. That is their aim. Who are these people? Evil men. Who are these people? Even women living in our land. Some are our fathers, some are our mothers, some are our brothers and sisters that went outside and brought some witchcraft and demonic powers to oppress us. Ndewonu. Mgbede ọma. Maazị Aijiani Nwachukwu, ndewo na m ekene gị wee na-asị ka tata wee ke mara gị mma. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere, biko echefukwana, drop ọlụ m question here.
ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịchọrọ ka aza gị kịta drọpụọ ya ngwa ngwa m na-emecha na mma aza ajụjụ a. Dekwara m meseji na WhatsApp nọmba na 07037311663. ọ bụrụ na ị nwere ajụjụ ị chọrọ ịjụ m one on one, biko meseji please. Then ịbịa n'ala Igbo mgbe mbụ, aja ana dị ike. Aja ana dị ike to an extent that nwaanyị gbaa n'ezi, o nwere ebe ọ ka na-eme na Nsụka. Even in my local government, e nwere neighboring town, some people ma ebe a na-akpọ Akụ na Igbo Etiti local government area of Enugu State. E nwere ebe ọ ka na-eme na Akụ in my own local government. Ọ bụrụ na ije gbaa n'ezi as a married woman, arụsị ejide gị, a na-ejide gị. Imechara anya ya natabe di gị ahara agba gị. I am not trying to support some wicked tradition, but ihe m na-achọ ịkọwa abụ na enwere mgbe ntọ na-ana siri ike. It is never even ọ bụ na m bụ nwoke, the only thing nwunye m ga-eme m kịta na anwụ chụọ ya bụ mobi na m fụrụ ya kputi nwoke ọzọ, ọ na njidere ebe ọ na-etinyere m nsị na nri, ị mara na amankwụti ya. So nwere ihe bụ arụ bụ arụ. So the reason ndị a ji wee bịa wee mee gịnị, wee dị as if to say that they want to conquer our land of Guinea so that they can carry out their wicked act on us. And what is the best way to carry out this act? They watch that the enemy to tradition of Guinea, Christianity, will enemy to tradition. Maka gịnị na ndị isi ala ịga na mgbago side ebe Yoruba, ị ahụ ndị isi ala na-eme gịnị, ha enwecha arụsị ha na-efe. Ndị isi ala na-efe arụsị, ndị Yoruba sọmma na-efe arụsị ha nwechara, like all this Ogun, God of Iron and the rest, ha na-efe ha wee na-enyecha ha nri. Mana ife onye Igbo can never bụ onye na-eje ụka sị gịnị na ọ na-enyechi ya nri, ọ n'ikpeazụ aduto gịnị na mmụọ pịawabaziri onye ọbụla azụ. Now ọ bụrụ na in your land na unu nwere arụsị na-eme justice, enwere ọtụtụ obodo, even in my place enwere ebe ọka dị that o nwere obi ebe a na-anọ eme meeting. Ọ bụrụ na mmadụ na-abụ na-enwe problem, o wee kpọ gị bịa gbaa witness, si na ịnọ ịbụ witness to that issue, i wee bịa ebe ahụ wee tụọ asị, before you get to your house you will die. Iji si ike na-arụ obe gị, you will not see the next day. It is still active in my own town till today, till tomorrow, till forever. Mana gịnị, all these evil people, ndị ekwensu, ndị ọjọọ anụnwa, what they did was that they passed through the church. They convinced our mothers in the church. They convinced our sisters in the church. Ọ bụ na ị na-anyị bịa na church, ị bịa n'ụlọ ụka ọkachasị ebe a na-ekpe fire. Ọ bụ na ha dị 100, 70 bụ ụmụ nwanyị. In fact, 80 ụmụ nwanyị, 20 bụ ụmụ nwoke. Because anyị ụmụ nwanyị nwere weaker mind. Even abịagodo na church, and the pastor na-eme nonsense fake miracle ha na-eme, a na-asị na a na-ada anointing, a na-speak in tongue. You get to see that men don't speak in tongue, not ụmụ nwanyị. They use us, especially anyone bụ ụmụ nwanyị, to do what? To bring down our people, our men and our children. Because na tigi nwere ike si na ọma nje na ọma mmụka na ọma menka na ọma menka, i convince ụmụaka gị ndị nwoke. And na nwaanyị convince anụ ụmụaka ya ndị nwoke, ha esogoro na ntọ na n'ụkwụ ya ahụ, ebe a ka a ga-esozi. Some time enu na arụsị dị otu a na ha ga-emebi ya. Do you know why they want to destroy that date? Ọ bụrụ na arụsị ahụ na-eme ajọ ife, obodo ọbụla ịfụrụ mmụọ ha nwere na-eme ajọ ife, unu chọwa onye na-enye ya nri. I have said this thing so many times. Obodo ọbụla arụsị ha na-eme na ajọ ike eme ọmanara of ha chọwa onye na-enye ihe na onye na-enye ihe ka ọ na-anụrụ okwu. Onye na-enye ihe is the problem and not the deity. They will now enter us through the minds of our mothers and our women, and the next thing, our mothers and our young girls will marry and breed their children like that. Next thing you know, arụsị dị otu a na ha ga-emebi ya. Ụfọdụ abịa a place levy on everybody in the community, each family. So what? Ihe dị a place levy ahụ bụ
ka ha make any ka ọ bụ no that is not something they mere in a group. Not everybody in the town be here making kpochapụrụ ya bụ arụsị. When they take away that deity, they will start to oppress you. This is one thing you must know. When they abolish that deity, they can never even abolish a deity. They can never. Arosi, nobody can abolish any arosi. The only thing they will make you, they will use you to turn that deity that has been protecting you against you in order to attack you. Yes. Going to strategy, they will enter through the church. A more organized prayer n'obodo. O nwere ike ancient tree abịa egbu onya. Mo nwere ike ancient oracle abịa eme ya. But one thing I like about water is that you can never move water. You cannot. Ime orie gị. That is why mmiri were ultimate. Ancient tree, they will cut it down. Ebe nwere okwu alụsị, they will go and mess it up. Hammer on at the heart of that oracle, Cardinana. Hammer on at the heart of that oracle, Cardinana, because before an oracle will start existing, already they dig something and bury something there. They don't just put oracle nenuana. This is one thing that in the Poronwe handle camera. Even if you feel any dig the ground, you are only deceiving yourself. But what these people will do now is that when after destroying that deity through your help, the deity will become angry with you because when you home may abolish. Do you know what they will now do? They will start rejoicing because now that is the reason why some people, if you are living in a wicked community, when you carry your Bible to the church, she's mocking you. You don't know. That person is mocking you because that is not power there. Now protect, they have removed it. Who are you to step just so you put slippers? Who are you? He live to tell the story. Kedu ihe bụ na ị ga-anọkata ipute ebe a na-ekwu okwu ana igba amasị. People na-agbazi amasị agbagide mmadụ n'okwu ana ya na bribe ebe a na bribe ebe a na bribe ebe a because and nothing will happen to them in some cases because those things are no longer there. Those entities, those oracles, they bring justice to the land. They are no longer, they have desecrated them. Many of them are they go angry and they turn their back against the people. In your village, are they planning to go and destroy any deity? On your